Ọ ka ya? Ebe ọ nọ? Ana m ebe ọ nọ kịta. Ana m ebe ọ nọ. Come and collect. Ihe a akwamozu anaghị ka a na-eme ihe ahụ.